Igbo mụrụ nze m ọzọ ebe anyị nọ tata bụ na nke Ugbo Mpọ with nwaanyị Queen Theresa Ofojie ọfa anwa ọ kwere ya na nkwa ka ọ bụ imezu ọ sị anyị nọ tata ebuli egwu bịa mana anyị ejenụ ka anyị mara ife ụgbọ dobere anyị nke onye chikwa ya zelu ọ mụ na ụmụnne m so ejima ofu otu ọmalịcha anyị abịago gịnị ka anya mụ na Africa n'ọgba gịnị ka anya mụ na Africa n'ọgba let us see it when it happens. This is how the blessings comes. Yes, sir. Yes, sir. Yes, sir. Kabazi Zeus ala. Kabazi Zeus ala. I like that in the bee. That is how we do it. That is how we do it. A brand new Sienna boss. A brand new Sienna boss. One I know everyone has Sienna. Everyone has everyone has Sienna. Mama Teresa is in the Jesus. I am not going to This is something good. This is something good. And I put a motor of here. This is how it goes. Since this year, this is how it goes. Ugbo ekene nge no Igbo ekene kwa munu ọ̀rẹ́ abịala ije ekene munu Igbo ekene munu Idemmili ekene munu asị m na ọka nkene everybody bịala ebe a n'ụbọchị tata kenekwanụ Ugbo special na ọ nọkwa n'ọnọdụ ka ọmụwa ka o bunyere ya maka na ọ bịa si ya ijesia na nke nwaanyị Ofojie ọ sị ha n'idi ya ama ndịkwa na ọ ya achọkwala ya moto si nke moto ya ka mma si anọ si ana nchekwa nọ ife njakịrị nọ ewatago nakwanụ si ana a na-akụkwa aka ebe a jenelekwa na ọbọkwa azdenka ọkwa n'usi ana so asịkwa bụ na ọka nkene ụkwụ kene gị na special way maka ọmụnwa ka ifutere anya futekwa nwaanyị Ofojie nsikwa na ọka ngwakwa na ọra abịala ije n'ụwa bụkwa nwayọọ nwayọọ o nwe ndị ya azụ n'otu nwe ndị ya azụ na-efe nwe ndị ya azụ na mgbede ọrịa ọkwa n'ike eme ụwa ọkwa ifu na-egwu otilu mgbe nwa efu na ọgwụ ya ka oli kịta wee bịa wee si ya nwaanyị ọma ya etinye akaụntụ ya na Friday bụ my birthday na-egwu ya ka ntị iji celebrate my birthday ya etinye akaụntụ ya ise weta akaụntụ ọmara ma ọtụbụ ụjọ filie n'ụwa ego niile batasịa ndị analị ya ise mba na m jakwalụ gị biko nukopụkwalụ na Chineke aka ụjọ na-ekerekwa nkike na ife na-emelụ gị fasịkwa m onye nke na-elu ka nlapụ Igbo Ofojie biko na ọ ya akakwana ya mma n'ọnụ ga-alụkwa n'owu n'afọ ụmụ Honorable Stanley Kabuna nwanne Fada Anthony ji were present this akwụkwọ moto to you on behalf of ndị egwu obi Ofojie. Also, that I'm talking, we go with our account number. 1 million naira. Hey, 1 million naira. Nenu mama si go si Zeus screen moto. O si Zeus bia na na moto anya mo. Ine mu me ka anya mu moto bia na olu. Zeus amazi eme moto maka obi anwụrụ. No na abụọ abịa exam hall. Ọ wee bata ya agbagide gị na exam hall. Ejua mmadụ ka eze spelling is. Life is good. My generals. Onyema Timothy. Onyema Samuel. To God, onye ya forward on me from mmadụ mana nọ ya ahụ.
Onye kwere ọkụ nke wusisi ya n'ebe ebe esi ma ọ na-enwe nwayọ na-enye ọkụ were nwayọ na-enye ọkụ aka ga-aba na tie anyị ahụ ya bụ agwụ aka na-agwa biko ka Zeus, I'm normal. My son of the Pana State, after the show, I'm this is the only provider in another school. Our school universal graduation. School universal graduation. About their after party. They want to, if you know you go something. This is all. Show what Indiana. Get it. Oh, see, my mama was in there. Zeus, a carried entity will be at your time. In a million of them, a follow yourself. And 1 year, you are with General, as a public to take it again. There's a bomb, madam. Let us all know why I do BC. Idemmili Christian enu oye jelili zulike makana mbosu chukwu kelo mmadu ka chukwu deli ife onye a ga-abụ unu afugo n'ụwa mgbede ka mma o meelu Mike Ejaya mekwalu Theresa Ofojie ebunye asị ya na nye 1 million nye ngwa egwu ọkwalo Zeus family ọkwa unu mele ya ọkwa na ashị ya video comment ya ọkwa ya butela ọkụ niile nsikwa na ọkụ unu jidekwa unu ji na anyị emegokwa na ozugokwa na ụgbacha mụnwa nọzikwa n'ụzọ nke mpọ ụna ka nna anakwa si na ọka nkenekwa na ọra eze mụ afụgo na ọ na-abụ ụgbọ ka anyị nọ wee ka today mass it can only get better ejiri nke eme ụwa mgbede ka mma so mma like kwa ikene ndị Igbo na support ihe na-eme for the love of Igbo cause keep the light up ka ọ na-enwushi ike peace